just some local Nigeria. My wedding is in 2 weeks' time. And we be here mereme. Wedding plan how do I do it? How do I start? The wedding plan way home again. Biko dress what you am biko ojimno. My wedding is in 2 weeks' time. A lot of people na abia biko. Nigeria self. Okay, come share a gun now. Good afternoon. Good afternoon, sir. You know about Mosa? Ana machakwan. No. Aburo Monyori. Oh? Okay. Abu Monyoshi. I am not a thief. Neither am I a criminal or an hand robbery. I oughtn't anyone. Chief Imo worldwide. The same man of me. Oh my goodness! Is this you? Yes, it's me. No way. You know me? Who doesn't know Chief Imo? Come on. But wait, hold on. The Chief Imo we all know is older. You look very young. Anyway, that is by the way. By the way. Oh my God. This is real Chief Imo. Oh my God. The older Chief Imo is on the screen. But the real Chief Imo is here. I am still a young, bubbling bubble. Say it. Bubbling bubble. Okay. Wow. I just wrote my wayek back in the days yesterday. I am still a kid. Okay. A kid. Wow, Anyway, this is really nice to see you. Nice to see you too. Wow, oh, it's like Ishibata. Yes, I just came into the country. The thing shows on your body. I want to say Shanama. Despite the Mukrendega, Haga go do the extreme of Ubudo Iboga Chalotapa. Wami Bada Pahapona. Oh, Bakalibo, Amaho Pana, whatever they want, let them speak in Fune. Well, we are Africans. We should be proud of our culture. Yes. You're welcome. Thank I you. feel like hugging you. No. You know what? No. We don't need to. Okay, Corona. Yes. It's about your Corona. Look at you. If there's anybody that should be afraid of Corona, oh, Mama, can I go my sis? Oh, no one do say, I was living out to you. Oh, the water. That's him. He doesn't look at you. I'm just kidding. Oh my God, you caught me there. I know. Hey, that is how he does it back in the days. You're so funny. I know. I am a funny person. I'm a funny person. Yes, so, my brother, my wedding is in 2 weeks' time. Oro na nero ke hem ga-eme enidiri m ebe a na-azụ nama gbuo nama onye ga-eshiri m nne African food goro ma abacha ụgba ụkwa ofonu imago ịmụ ihe ndị bain. A lot of people are coming. Lezienu wedding plan enyere go ta weje nwe ihe omege. I'm just confused. Anyway, I will not blame you too much because you just came back. Yes. No we here no within. Biri na ala. Na no behamaka Ekeziachi cow and goat market. Ebe na slaughter. Zero slaughter kill. Mecha bo gbakpụkpọ mentamimo. Ekeziachi ngano. Umuduru akụ. Ekeziachi igafe ha na opposite Ekeziachi market. Ị ga-ahụ ebe a na-arụ ultra modern hall, ultra modern mall for Ekeziachi. Gị kukpo ụzọ ahụ garote. Gba ya straight gị hụ ebe a na-ere. A na-egbu na manga. A na-ere yere. A na-ere ewu. Ịchọbeda mpataka enwedo ụdị ihe ọhụrụ akpara anụ ị na-aga egote nga. And to cram it all, they made it easier for people. You buy from there. Ndị na-egbu egbu nọ nga. Ndị na-agbacha ya agbacha nọ. Ndị na-eme everything, they will prepare it and then donyere ga anụ gị na boot. Adịghị zụrụ ha ozugbo egbu anụ gị donyere ga anụ. Sorry. Okay, oh, come on. Oh, Igbo kamsoro. Anụ gị minụrụ anụ nama ịzụrụ. Gị zụrụ egbu anụ gị donyere ga anụ gị na boot. Iburu anụ gị anụ nama, please. Yes. Gị buru ya lawa. And again, you talked about food. Yes. African that's delicacies. The most important. Ooh. Hey,
I am so happy that I ran into you. Yawo, obioma kpara m nke ukwuu na mgbakpuru n'ime gị. Onye họpụtara n'olu Igbo. Okay. Ị gabeghị na YouTube na this page nwaanyị Ekenafia Chinwe Uzoma. YouTube channel Chinwe Uzoma. Ebe ahụ nke ị ga-enweta etu esi prepare every kind of African food ị chọrọ n'ụwa. Baiga na Chinwe Uzoma's channel na YouTube. You click on the red button, that is subscribe to her YouTube channel. Ebe! Oh, Tom. Eshim bagranga. Uzoma na akpọrọ ya ọwụ ihe ọwụ wee ghe ụzọ wee nyo mazi anya n'ime Chinwe Uzoma ya ụzọ a na-ekokwe. Nne m ụtọ mgbara na okporoko ma azụ ka na-amị amị. Kwe maka na akpọ ụpụ ka na-agwa agwa na-eji esuru ụna. Isuri. Get gwọrọ ya oke. Get gwọga ya n'ọnụ. Oh my God! I want you to just subscribe to Chinwe Uzoma's channel na YouTube. As you are listening to me, anybody that is hearing my voice should go on YouTube and subscribe to Chinwe Uzoma's channel. Not only you, your wife will know how to cook. And not in your husband can never stay out late. Click the red button. Onye ọbụla na-anụ onu m ugba ma gị nwa ma onye ukwu ma onye nta ma ndị na-ele m anya ma ndị na-ege m ntị ha gaa na YouTube. Click otu Chinwe Uzoma's channel na YouTube. Chinwe onye Uzoma. Gị click ha na the red button kpakam mgbe ụlọ o mere something upload. Ọbata na phone gị. And don't just have it to yourself alone. Once you download or you watch, share so that other people will also learn. Ihe ọbụla gbasara African food. Because since my wife obra subscribe to that woman's channel. Ihe na-eshishi na bem. Ebe! British na agbasi German n'ụlọ m. Otu ka anyị na-ara aka. Ihe na-ara ara. Eramera. Na-ara. Ụmụ m na-ara. Ebe! Enwere ka o siri otu esiere m ofe ntụrụkpa. Maka na akpọ ofe ntụrụkpa. Chineke na this woman is something else. Wow. I want to advise every African woman to subscribe to her YouTube channel, Chinwe Uzoma, and come and thank me later. Wow. I don't know, but I really appreciate meeting you. I'm more Chineke na just so up target now because I like now. I'm just but please let me go, yeah? Okay. I don't have anything to give you, Chief Imo. No, next time, okay? Well, sorry, what did you call that? I heard what you said. I'm sorry about that. I was okay. Just playing. It's okay. Please, what did you call that slaughter home again? Ekeziachi, a cow and goat market. Ekeziachi Cow and goat, just opposite Ekeziachi market. It could go by the right, left hand side. Machi. Ngwanu jisike o. Echefukwala nke Chinwe Uzoma o. Chinwe Uzoma na YouTube channel Uzoma. Ihe ọbụla gbasara ihe na-eshi eshi. Chinwe Uzoma nga ị ga-enweta African delicacy. Ihe na-eshi eshi. I will come. Hey, moto ga ama na mma portable car for portable lady. This is one mgbe moto ke gị ya. Hey, brief girl, brief moto. Bye yo. Otu aka o kwesịrị ịdị. Otu ọrụ anọ n'into m na onwe m kwena ra anọ into ha. Inye ya direction. Igbo anyị kwesịrị ịhụ onwe anyị n'anya. Nwanne gị nọ into cow. Onye nke nọ into cookie. Mụ na onwe m nọ into goat. Ha wuruzie cow. Ya ndị na-ere na ma na ewu. Ọ ihe anyị niile wụ. Ị gaghị agụ gbagba. I'm into comedy. Onye anọ into ishiri. Onye hụ ezi ụzọ ya ezi nwanne. Gị nke ihe emepere n'ọlụ na o mere ya adịrị anyị izi. Ndị Igbo anyị maka esi achị ego na-asị Igbo dị lazy. Them the person. My people, please. Onye echefukwala subscribe to Chinwe Uzoma's YouTube channel. Subscribe to her channel. Ị garo nga ahụ red button nọ. Were mkpụrụ aka gị na otu na-eji arụrụ ihe arị n'ọnụ. Arụọ ya ote ya dapara aka m. Ihe ọbụla Chinwe wegara na YouTube ya na-agbata na phone gị. Gị na-amụta ka esi esi nri. Sometimes as education ada amụtachi amụtacha. Even as my mother is now, she's still learning. So learn how to cook and make your family happy. Hey, Ekeziachi slaughtering goat cow market. Ebe aka m gaje na.